kedụkwanụ afa bụ okenye ụkọchukwu ose bụla ụwa anọ m n'ime ogbe ahụghị nchọ ijo na ajụjụ a zaa m ya na ọ bụ na ịma alụ. Kedu ihe na-esele ezu na ọma mbara? Kedu ihe na-esele ezu na ọma mbara? Ya were mmiri na-abụ n'ọlụ onwe ya ife na-abụ ofu si Ọka wee na-eje riba Naija, nke ọzọ ụlọ ọmambara nke si Ọka wee ezu. Ọmambara nọ na-akụ nkie na-akụ Aguleri wee gbago, ha ncha na-eje ofu ebe mana ha adawala ha chaa o wee ebe ha zutere ifu ezu na-acha iche, ọmambara na-acha iche. Fana bụ a na-eru ofu ebe mana ị na-efu ezu mara nke bụ ezu mara nke bụ ọmambara. Ndị Igbo wee jụọ ajụ a n'oge gboo si kedu ihe na-esele ezu na ọmambara? Dịkwa kịta zara ajụ afọ. Kedu ihe na-esele ndị ụka na ndị ọdịnala? Amara m, anyị bụ ụmụnne, ụfọdụ bụ ofu obodo, ụfọdụ bụ ofu mpaghara, anyị na-ewe ụmụ Igbo, mana ọgụ ụfọdụ adịghị esi ofu ezi aga, ada asụ ofu onu, ada aghọta. Nọ ndị ụka na-emebisi obodo anyị, nọ ndị ọcha bịa mebisi ebe anyị, nọ ndị na-efe ndị ọcha, nọ ihe aka ị ga na-anụ ebe niile. N'ụka asị nọ ndị anụnwa nke a na-aya n'ọha na-aya ma ka si eme n'ọha na-emebisiri anyị ihe. Asị nkwube mmụnwa bụ okenye, maka na amụchite ede ebunala eze ọnụ. Okenye na ọnọdụ ebe a na-efe ndị akara ogori otu ihe ọnụ efieli eti n'ebe ahụ. Asị nkwube ihe na-ese ihe a afụrọ m ihe na-ese, maka na ofu akwa ka ede na nwa ya ma onye nọ n'ụlọ n'ọlụ onye jewere ihe jewere onye nọ n'ụlọ. Tupu ndị ọcha abịa ngwa ọtụtụ ihe ya, tupu ụka abịa ngwa ọtụtụ ihe ndị ụka na-akụzi omenala na-akụzikwa ofu ihe ka ha na-asụ ihe ahụ. N'oge gboo itinye nna gị ihe ma ọ na-elesighị ndị ohu ma ọ amapụghị na ụmụnna, izu ori fee nni onye ahụ na ndụ, iso nwunye mmadụ fa amapụghị ma ọ chụpụ onye n'obodo, igbu ọchụ ịgba ọsọ ọchụ. Ifu na iwu ili Chineke ndị ụka ji bịa ọ dịkwa n'omenala Igbo. N'oge gboo ahụ nkịta gị tagbuo ọkụkọ m, asị gị jee lee nkịta gị ka ị wee kwụ ụgwọ ọkụkọ. Ndị ụka bịa sị sọpụrụ nna gị na nne gị, ga-egbu n'ọchụ, ga-ezu n'ori, ga-ejinara ọkụ ya ọkụ bụ akụ na ụba, ga-ajinara ọkụ mmadụ ibe gị anya ukwu. Ifu n'ofu ihe a ụka na-akụzi ikwu eziokwu, ime nwanne, ịrụsị ọrụ ike, ịdị uchu na ịbụ ezigbo mmadụ. Ofu ya ka omenala na-akụzikwa. Omenala ada akụzi ihe ọjọọ ma ọdịnala ada akụzi ihe ọjọọ. Fa na-etokwa ezigbo mmadụ, na-etokwa ezigbo uchu. Ka ọ dị na-esezi ha nwa ụmụzili ofu ebe ma ịbụa ekwetachabeghị ihe gbasara ụzọ esi efe Chukwu na ụzọ esi ejebe Chukwu. O so n'ihe na-ebute nghọtafịa. Nke mbụ, ndị ọzọ si nọọsite, ndị ụka si nọọsite na Jesu Kristi, ndị ọdịnala si mba na-aga ebidogodo na ndị ichie wee gbago tupu eruo n'ebe Chukwu nọ. Okwu na ofu Chukwu ka a na-ejekwa bie. Ifo ihe ọzọ na-ese okwu bụ ma ọ na-ebute nghọtafịa
bụ ọgụ obodo otu esi wekwa ozu na n'ebe a akwadebe ndị obodo ka ekweta ndị ọdịnala asị mba na ụfọdụ n'ọnwe nke aka ya eme ebidokwa nghọtafia na ọkwa oge ụfọdụ ndị nke asị ndị nke ọzọ asị na ofu nwaanyị ezugo na-esebe ụzọ kosikwụla ọtọ elobe ndị mmụọ na ofu nwaanyị ezugolo ofu nwoke ndị ọga sị mba na ọ na-ọsọ onye anya anụwa ihe ndị a dịchakwa mana ọ bụrụ ya ka ya eserela okwu anyị egburie mmadụ anyị egburie egbe ka a na-akpa nkata anụnwa ka a na-ekwu maka nwayọọ nwayọọ sị anụ na sị agba na anyị niile bụ ụmụnne. Ọtụtụ ndị enyi m bụ ndị ọdịnala, ọtụtụ ụmụnne m ndị ha metara dị nne ha ga-egede m ụkacha ọ bụrụ ya ga-eme n'ofu ọbara adịghị n'ime anyị niile ekele ofu anyị ndị akekọtara ofu anyị na-azụ ofu afa anyị na ndị ụfọdụ ndị ahụ anyị fọ ya ṅụrụ ya elukọta anyị n'ebe ihe ya ejikọ anyị ma ihe gbasara ekpelechi onye nwe na nọdụ ọtụtụ ndị mmadụ ha na-emekọ ihe a ga-ejede ụka chacha ihe anyị ga na-ekwu okwu ya bụ ezigbo mmadụ, ezigbo okwu, ezigbo omume, ezigbo nwanne. Afọ ya na ndị ọdịnala, afọ ya n'ụka ka anyị dadị na-ebuso ozi onwe anyị agha. Afụrụ m ihe nsogbu ezinụlọ mbara ahụ ha na-abụ ohimili nwa nke ya atakpọ ibie nwa nke ya erunara ibie ka nke ono nke ọzọ ugwu anyị tiwara ite ka dịkwa n'iru ka anyị dagbapụta na akụ ka nọ ndọchata obi asị m kwuo asị m ka anyị nwe nwaanyị ọ na-akpa ihe a ebe e zutere ego ụfọdụ akpa nkata gbasara ụmụ ọtụtụ ihe ụka mụtara n'aka omenala ọdịnala, ọtụtụ ihe nke nsokwa ihe dịka efe ọja, ihe dịka ekwe ngwa egwu ndị Igbo ndị omenala ndị ọdịnala ji tupu ụka abịa anyị na-anakwa ha ụfọdụ na-akụ ahụ na-akụkwa ada azụ ya azọ. Ego ụwa buru ibu onye mkpata ọtacha onye nlita dị erichi ya nkwa asụsụ Igbo anụ anyị ji akakwa ụka ọ dị n'ọdịnala ụka wee bịa na-ekwafụ na-asụ ọma mma wee na-eme nke ha nkwa ọtụtụ ihe ụka jikwa bịa ga-abakwalụ na-abakwalụ ndị ọdịnala uru na onye ọbụla bụ nwa afọ ọ dị ka oyibo ịma akwụkwọ ụka ji ewe bịa dị ya ekwe kịta nwa gị sigodo na ihe ọzọ kweta na ya ihe eziga nwa ya ka ọ je gote akwụkwọ nwa nne nye ji ọtabili maka mụ na onye bụdo mara ụtọ ji anyị niile nọ n'ebe a anyị nụ ya onwe onye ga-agbapụziri ibie onwe onye ga-agba n'afọ nne ya ụka ya adị omenala adịkwa ọdịnala adị ka anyị nwee n'ezi nghọta ka anyị fụrụ nwaanyị n'anya ka onwe ihe dị mma onye ụka kwu si were ya na ụmụnna wesi were eme ihe n'obodo ọgwana ihe dị mma onye ọdịnala ikwukwa si were wee mee ife si hapụ ekpelechi doba wekwana anyị iruo na mba ọzọ ọ dịchakwa ebe niile mana ndị ugwu ma ndị ndịda ha na mmadụ n'ofu ezinụlọ enwe ndị na-ekpere ihe dị iche iche ọ bụrụ sọsọ baịkọdị ndị Igbo si nọ na atụ okwute n'afịa onye bidodo iti mkpu amanụ ya ka ọ daa n'isi afọ bụ okenye kochikosi ọbụla ụwa kedu ihe na-esere ezu n'ọma